Oge olileanya gwụsịrị, mgbe ahụ ka Chineke na-emere onwe ya aha. Ebezina n'ihi na otu aka ka ọ dị njọ, emesịa ọ ga-adị mma. Naanị nwee okwukwe. Okwukwe nwa Chineke na ọ ga-adị mma. Kwere n'okwu Chineke na ọ ga-adị mma. Jisike na ọ ga-adị mma, nwanne m. Ebezina nwanne m na ọ ga-adị mma. Asị gị nwe okwukwe na ọ ga-adị mma. Okwukwe, asị gị jisike na ọ ga-adị mma. Jisike. Ka m jụọ gị, ahụhụ gị ọ karị nke Job? Mana Job ji okwukwe na ntachite obi wee nwee mmeri. Chineke na ọ ga-adị mma. Jisike na ọ ga-adị mma, nwanne m. Ebezina nwanne m na ọ ga-adị mma. Asị gị nwe okwukwe na ọ ga-adị mma. Okwukwe, asị gị jisike na ọ ga-adị mma. Jisike. Chukwu anyị na-ekpere bụ Chukwu onye obi ebere. Ọ dịghị agbarapụ ndị na-ekpere ya. Naanị nwee okwukwe. Chineke na ọ ga-adị mma. Jisike na ọ ga-adị mma, nwanne m. Ebezina nwanne m na ọ ga-adị mma. Asị gị nwe okwukwe na ọ ga-adị mma. Okwukwe, asị gị jisike na ọ ga-adị mma. Jisike. Jesu gwara ndị na-eso ụzọ ya sị, onye ọbụla chọrọ iso m ga-ajụ onwe ya, buru obe ya bịa sobe m. Uru gịnị ka ọ ga-abara mmadụ ma ọ bụrụ na o ritechaa ụwa niile n'uru ma tụfuo ndụ ya? Ka anyị jisi n'ike buru obe anyị sobe Jesu ụbọchị ndụ anyị niile. Okwukwe nwa Chineke na ọ ga-adị mma. Kwere n'okwu
Chineke